egara bụ egwu ọdịnala. Ọ bụ egwu eji akpọnite mmụọ mmadụ dara mba. Ọ bụ akara aka Chineke nyere m. Ịbịa na aba anyị, ndị na-awanye aba egara bụ ndị kagoro nka. Ọnya mere ụfọdụ ndị mmadụ hụ ka nna awanye aba egara, ha na-ajụ kedu ka nwatakịrị dị ka m si na-awa egara. Mana m nwa hụrụ egara na ọ bụ akara aka Chineke nyere m. Ọ na-enye m obi aṅụrị, na-enyekwe ndị na-egenye aba egara ma m na-awa ya obi aṅụrị. Ndị na-eru uju nwara ha nya aba egara, obiọma kpakwa ha. Egara edugoga m obodo dị iche iche. O dupụgokwa m duru m gaa Lagos steeti ebe m gara iwe onye aba egara ebe a na-ekupụta nwa. O durugokwa m gaa ụlọ onyonyo dị iche iche. BBC News Igbo akpọgo m, African Independence Television akpọgo m, radio station ọzọ dị iche iche akpọgokwa m. Ọkwa egara anụnwa m na-ekwu maka ya mere onye isi nke na-achị obodo anyị n'Enugu steeti, His Excellency Right Honorable Dr. Ifeanyi Ugwuanyi Udulekenyi nke bụ na ọ bụ Udulekenyi ji wee nye m appointment technical assistant ya maka omenala, maka na omenala abụghị ihe ọjọọ. Ka m nwee ike were na-akwado ya bụ omenala na-aga n'ihu. Ngwa gee ntị ka ị gere nya bụ egara Nsụka. Chidebere Nwido ka gada jogu ada egara Nsụka ha dunad ha paliru mmadụ banye Igbo bakwaghere ha shweze Chikoke pairi m ya ya pamareko no nwunye ọ gara ya bụgo n'ogborogbo. Ngụta na-achụ ngwere ya ekwu n'isi n'ụkọ mekonye kparụ n'ọkọchị bọ ya nyọ n'udu munyo hepụta amaghị onye ọbịa onye nyara nụ ga-ebi iwe n'eho. Dịta na-agba egbe n'okwute na lanụ mgbọ n'ihi na-egota na-achụ mgbada ya gbajọse ha ma ọ na-egbochi Chukwu kere mgbada bụ ọsọ bidoro mọsụ gwa bụnụgụ mgbada ihe ọhụrụ. Ọkụkọ si na-enye enweghị ike kpọrịshi kpụrụ kwụfa azụ na higidara na alụbewuta na mụta dịnụgụ ọkụkọ na nri yere ọnụ na-ekpagbaghị karama merie kegu nwunye kụghere ekugu ka okugu na ọsọ ịga ọkụ gba ikpekere oshi beja mana oshi moshisha bara ọgwụ na ibe ya benugo na ka mụ nya amaghị na-ekwu ọkụ na ma ọ ga-ashụ anya ma ka ashụ azụgo na nwa mgbenye amaghọ na-enye ha akpa aka akpa nwilo nwa mgbenye anụ ga-achọ okwu ọ chọta ka onye ya ka ọ dị na anụ hụ na ka ije ka anụ ga-ya nye aṅụ ije ndụba anyị ọ bịara igbugo gburu onwe ya abụghị eji ọgwụ ma ya abụghị eji ọhọ onye duru na-egbugo nkumbe nọ n'ala atụ ngulegule mekwa ọkụ nọ n'ala atụghị egwu etie nwoke ọda mba ma etie nwaanyị okpere ka bụ n'isi elelelelelelele ya ome mma na-eme n'onwunye ma ome njọ na-eme n'onwunye nke onye na-eme n'ụwa anya kwụbe ka anya ọtọ nwunye anaghị agbarụ n'isi iyi ma osimiri anaghị eri onye hụdụgụ kwụnye nya ahụrụ gburu na-ekwe ọkụ jiri jee ma onye ihe ichacha gbara mbọ ọgụ ma oheko oguho ichacha gburu osimiri na anụ nwere kparịkpaga ya riga mba na banagụ ma enye ahụkọmagụ ma pịere ọbọ mgbiri nọ n'elu nwunye ete egwu nwere ihe na-eti na-emegbu oriri ya onye ka agụ ya tina na-eka n'azụ mkpakara ya ma ọzọ jala no